nwaanyị mara mma mana agbara m akwụkwọ chacha njili maka na m amara akwụkwọ ekwere m aga akwụkwọ maka na ndị nkụzi ụlọ efe pikie m na-akọ m sọ ọnụ ihe a na-ewute m andị etopụ m mmadụ aka na-ekwu ntopụkwuo mmadụ mmụọ ịghọta kịta mbịaza nọrọ na klaasị nkasị everybody sọsọ m ka a ga na-akọ ọnụ na-asị na mbọ ọmala mma n'ugbere nke nwa ịmagolu ndị nkụzi always speak on me mgbe si na mama ngozi o na klas 5 ka m nọ wee kwụsị agụrọzi m so ịgbagonu ya akwụghalịkata ya mọrọ ife a ga-eme ya wee yọba nwanne mami ya nọ Lagos gwesị ya na ya chọrọ ịgbagote Lagos ka ya bịa nyebeli ya aka ya wee gbago Lagos wee luo nyebeli ya aka afọ ka a na-enyeli ife niile na-aga dutoni amalụ mma ụfọdụ ndị Igbo bịafụ ya ya kwuru okwu ịmagonu ya asụnwuru oyibo ahapụfụ ya ọsịmụ na ihe bụ ndị Igbo bịalịa di bụ abịara ịmagoli gụkwala akwụkwọ imela nke na ọgbama ndị agụrụ akwụkwọ abịa ha na-achọ nwaanyị agụrụ akwụkwọ ma ụfọdụ ya na ha na-abọghị ayigide abịazasị ya na ya chọọ ịnụ nwaanyị agụrụ akwụkwọ ọsịmụ ihe akwụkwọ ewochie nye ntị ọsị mana ndị ofe mmanụ na-achụkwu ya ịgbagolu ndị mmadụ na-achụ ya na amalụ mmanụ ife ya na ị ga-ala ike ya ọsị m nne ha na-achụ ya na o nwee dịsa ala ha ajị wee laikisi anya kwa mbọsọ na-egwusi egwu kwa mbọsọ na-enye ego kwa mbọsọ na-egoteli ya gift ịgbagolu nnọọ lọvụ ya so much o nwere ife a na-ego ego ọda egote ndị mmadụ bido na-asị anya nụbịa na o nwere ife obi ịgbagolu ụmụ ala ha na-achọ ụmụ nwaanyị ndị Igbo faga head eji na-eme gai maka na ya kwadosi etu a enya bụla achalogo ya nọgide na ya mara ife a ga-eme ya nwee nọba this guy ya na-abọ wee bili ọ sị m na dị guy na-emetekwa ihe mma na o nwerekwa ife ọ na-eme faga eje ihe oduli eje shopping nya adreesị chanya pụta ya na-amasọ mma ọ sị m ka alụlụ bie this man is very rich not very rich ọ sị mba mgbazi ihe bụ nsogbu ya ji wee wetara anyị akụkọ nsị ya mba ọ sị m na ụmụnne bịa na mgbatị ka ha na-asụ ndị frens ya bịa mgbatị ka ha na-asụ ọ sị m nne Okeke Okafọ batalụnụ sọsọ mgbatị ka fa na-asụ ọ sị m nne na ọsọsọ ndị frens ya ga-abịa nya asụ oyibo na di nọlụ na fonu mgbatị na sọsọ na di ya agwụ ya ihe bụ ya ajụrụ ya ajụjụ ịgbagolu ma ọ nọ na o decide ịkalịsị ụka na ụlọ ikili ịsụ mgbatị karịa ịsụ oyibo akwa ịghọtago ọ sị m nne na bọsụ ụka ụmụnne eju anafa asụ fa na-asụ ọ dị aka fa na-asị na a ga-egbu ya ụfọdụ analị anya wee na-asụ ụfọdụ na-asụ ba analị anya eneli n'isi enetu onye na mgbada ya sie nnidobe a na-asụ mgbatị ife a na-asụ ihe a udoghị anya na fa na-akparị akpa na enwere ike ịnụ ofu ihe ha na-ekwu ọ sị m nne mkparị a na-aga na ya mara ife a ga-eme na ya marakwa ma mkparị mana o nwere enyi nwaanyị na-anụ ihe anụnwa si ya bịa mgbe ụfọdụ ya sị anya bịa mgbe ụfọdụ ya sị anya bịa ọbịa bịa fa na-asụ mgbatị ya sị anya nọlụ ka gasị na fa na-akwa die si akere ife o ji nụba nwaanyị onye Igbo na ibie Igbo nke sị m nọ ifefa na-agwa die mana di ya chọrọ ime na die lọvụkwara ya na die na-asị ha nọ ihe ya chọrọ ha na-asị ya ma ọ ga-anụkwa nwaanyị be ha ọsị enyi ya anụ nwaanyị be ha n'ọnya enjoy chanya ya wee nụọ nwaanyị be ha ihe a na-asụ na mgbatị nya ada anụ ọsị m nne chei kwambọsị ha na-asụzi obu mmiri a na-apịa na amara ihe ha na-akọ na ya mara ma ọnya ka a na-agwa na ya mara ya ọsị na onwe bọsị ha kwukete bakata ọdụ ka ha na-akpa ka ha gbuo onye ọsị m nne na ha na-akpa ka ha sị na ha chọrọ igbu ya na amara ihe a na-akpa ihe ọsị m mbanye dinela na obu mmiri a na-afịa ya mara ife a ga-eme ya wee sị ka ya wepụta ebe dị ife ya chọrọ ịjụ bụ mfatị ya chọrọ ịhapụ this marriage na demand fụkwara ya n'anya ahụ na demand na-ete ekikwe care of ha mana sọsọ ife enyi nwaanyị agwara ya bụ na fasi na fa chọrọ nwaanyị mana ọ nụrụ ya ọ enjoy si anya ọnụzie onye befe ọkwa ịghọtago ọ sị m na ya amụgoli nwa mụtali ofu nwa nwaanyị nne ya chọrọ ka akụlụ nwa ya mere ọsọ ofu ụbọchị ka akụlụ nwa ya mere ọsọ ha Chineke edebekwelu m ebele ike gwụrụ echekwabu na ụfọdụ ụmụ nwaanyị bụ ego ka ha chọrọ ifukwa ego mere ọsọ mgbe ị nụbala onye mgbatị kedu ife ilo eziokwu m let us be honest n'ihe a na kịta ekwu mgbe ị nụbala this guy kedu ife ilo iche iluo ka gịnị ya na-abọsụba oyibo
ka ọ hapụzie language hapụzie ụmụnne maka na ọ na-anụ gị. Iche na ndị ofe mmanụ bụ ụfọdụ n'ime anyị bụ ndị Igbo enwere uche. Yes, I'm telling you, ịnata Lagos da ụmụ ụmụaka nọ Lagos amaghị asụ Igbo, ụmụ ụmụaka nọ ndịda Anambra amaghị asụ Igbo. A lot of them ọ na-asụlụ gị funi ọ mara dibịa ya fọzialụ onye nwakana mma ka m na-ajụ gị. Ịma n'obodo anyị nọ ndị India na-asụ befa, ndị Chinese na-asụ befa, ndị onye ọbụla bịala obodo sọsọ ndị na-esu isi n'ọkụ bụ anyị nwa bụ ndị Igbo. Anyị na-ezuzu ịfụ nwanne gị na-asụrụ Igbo ọ na-asụrụ gị oyibo. Ịma na mma ewelu fonu hie ebe nọ kpọọ mmadụ na Naija nsị a kedu ọsị ma m fine, nsị a ke maka mama gị ọsị my mother is fine. Ọ na-anụkwa ihe m na-asụ o, mana ọ na-asụrụ m oyibo. Ọ na-asụrụ m nwa n'obodo oyibo ka ọ na-asụrụ m. Isi na nwa gị ada ana Igbo ka nkọbalụ gị aka, na nwa gị ada ana Igbo ka ntelu gị egwu a na-akọyeli a na-akọfusi akụkọ. Nwa gị ada asụ Igbo mgbe ị na-anụ onye ofe mmanụ ịgba alụ na ọ na-asụ be ha and gị nwee sị ha kwụsị ịsụ be ha maka na ịgwa m na ịgwalụ di gị nya kwụsị ọ sị gị na nke a ama mme and na ama mfọsụ ndị be ha na-asụrụ gị oyibo ma fabia here. They are proud of their language. Anyị nwe adịrọ proud of our language. Sụlụ oyibo na-eje. The only thing nwere ike ịgwa gị bụ ọ bụ na ị love that man and you still want to stay in that marriage, learn the language. Yes, learn it. Ọ bụzịkwa na isi na ịghara ele na etu isi si na ịma ngụ akwụkwọ. Nne m ife ifulu iwelu adị m asị gị pụọ na di o. Ịma njụọ ọchịcha jụọ ọgịga ị ga-arala ofu. Isaida na ịmụlụ ife a na-asụ ọ na ịsụbala oyibo sọsọ gị ọ na gị nwa masịkwala ife dị gị mma ime mana ọkwa m nwa jiri ọnụ gosi gị gị pụ maka na ọ na-asụ be ha nwere ife na-eme gị. Mana unu eji n'ife nkwụ wee jọji ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.